Good afternoon, everybody. Good afternoon, my fellow colleagues. My name is Mrs. Genevieve Njenje. I am one of the healthcare nurses in one of the NHS hospitals in London. I have come today to bring this message to you all, but this message, I'm going to share it in my native language, Nigeria, Igbo language. Please, I want everybody to listen, and some people can also translate it. Ụmụnne na ụmụnna m, ndị di m na ndị nwunye m, ndị nwe m na ndị nwe, ekenekwa m unu. Aha m bụ Nwaada Genevieve Njenje. Ana m alụ n'ụlọ ọgwụ. Ihe nji maka ya wee bịa n'ụbọchị taa bụ maka ọrịa a na-akpọ Covid19. Ụmụnne m, unu n'anya, unu ga-ahụ mkpamkpa nyabụ ọrịa megoro na mpaghara ụwa niile. Bikonu, ihe nji maka ya wee bịa taa bụ ihe gbasara ọgwụ a na-akpọ vaccine, Covid19 vaccine. N'ime Covid19 vaccine a, anyị ahụgo ọtụtụ messages, anyị ahụgo ọtụtụ ozi a na-agbasa na mba social media, a na-agbasa ebe dị iche iche iji gosi na ọgwụ a ndị mmadụ agbana ya. Mana mụnwa bụ nwaada unu na-agwa unu n'ụbọchị taa na mụnwa na-arụ n'ụlọ ọgwụ ana m afụsigo anya. Ụbọchị taa ya eme ụbọchị 10 nọ n'ụlọ maka ọrịa. Ebutere m ya bụ ọrịa kemgbe na-arịa, ọ na-eme m ihe, na-emekwana ya ihe, were ọgwụ dị iche iche wee na-achụ ya, ma lemon ma lime ma nke ọbụla asesi welu na-eme, ma nke Igbo ma nke Bekee. Biko na ụmụnne m, onye ọbụla asịrị ya kwụrụ ma onye ọbụla asịrị ya gbaba ọsọ ga-ama the difference. Ọgwụ a bụ ọgwụ mgbochi ga-enyere anyị aka, nyere ezinụlọ anyị aka, nyere ụmụnne anyị ndị anyị hụrụ n'anya na ndị kpọrọ anyị asị aka. Onye ọbụla ọgwụ a lutere aka, ya biko jee gbaa n'ọgwụ a, maka ụfọdụ ihe emebiela. Unu ahụla na onye isi obodo a mbụ onye na-achị achị nke nwoke bụ Prime Minister Boris Johnson etekigo responsibility of what he doesn't know nothing about. Nyanwa na onwe ya asọfago from this COVID. He knows how it felt. Nyanwa na onwe ya arịago nya bụ ọrịa gbakee na ya. Kedụzi ihe ọ ga-eji wee take responsibility because ọ nyanwa na-achị achị. Mana mgbe ụfọdụ asị anyị follow rules and regulations, we will not do it. Why? Ka m gosi gị, ụmụnne m, ihe a bụ ihe a na-akpọ mask anyị ji ekpuchi imi na ọnụ. Mana ọ na-agba m anya mmiri mgbe ụfọdụ ịbịa na bọs ma ọ na tren ma ịbụ na n'ime ụlọ ọgwụ, ifu ndị ya ekpuru mask a kpuchie ọnụ ha, feghebe imi ha ọnụ, imi akwa iji ewe na-eku ume. Ụfọdụ kpurie na-agbafa, ọ na-agbaga anụnwa ka ọ na-alụ ọrụ. Proper use of mask bụ iweli ya ikpuri ya n'imi gị, ịpịa anya aka n'ebe a n'imi gị ka o nwee ike nọta hapụ ịdapụ adapụ, ka ị wee nwee ike gbochie ọnụ gị na imi gị ọfụma ọfụma. Enwekwara nke ọzọ a na-akpọkwa visor. Nke ahụ abụzi na ị na-ejekwuru onye na-aya anya bụ ọya, iwerie kpuchie ihu anya gị ọfụma. Kedu ihe kpatara na anyị agaghị follow rules and regulations? Why I did not want to cover my mouth is that na na-asụ n'asụsụ be anyị ka unu nwee ike wee nụ ihe m na-ekwu ọfụma. Ọ bụrụ na nna adị iwu rules and regulations. Ka anyị kaba na-arụkwa aka anyị ọfụma, na-eyuzu na sanitizer, na-ekpunu mask ya otu esi kwuo maka ya, kpuchie imi gị na ọnụ gị.
ka ọrịa hapụ ifeba gị n'imi na ọnụ, maka ọ baa gị n'imi ọ bụ anụ akpịrị gị. Andọ akpịrị ahụ ka anyị na-akwado ka anyị gbochie ya bụ ka m kpupụkwa ife a ka ị na-ana ife m na-ekwu. Eweta n'ọgwụ mgbochi, ụfọdụ na-ede na soshal midia si anya agbanye na ndị ọcha chọrọ igbuchi anyị bụ ndị ojii. How dare you use that statement? Why will you say the whites want to kill the blacks with the vaccine? How dare you? If the whites or the Europeans wants to kill us all, they know how to kill us. It cannot be through the vaccine. Please, they want to keep you alive. We are all black and ethnic minority. Ọwa anyị nwa ka ife a na-aka eme ọka nkụ. Unu maara ihe m na-ekwu maka ya. Maka ịbịa n'iru ọrụ, ọwa anyị nwa bụ ndị ojii na-anọ n'iru. Ọ bụrụ na anyị lụọ our proper shift 37.5 hours na waba anyị na ọ yara ezuru anyị. Mana anaghị eje ka anyị jee ruo overtime. Ọnya wee ebe ọ na-adị enweta anyị ọka nkụ. Mana nke ahụ abụrụ ya na ọnya wee ihe. Ndị ọcha love us. Oyibo love you. Europeans love you. If they don't love you, you won't be in their country. You won't work in any of their organizations. They love you. They want to keep you alive. They want to keep the country going. That's why they provided this vaccine free of charge. You're not being charged for it. Why won't you take it? Why the myths? Why the rumors? Why will you share every damn thing that comes on your mobile phone, WhatsApp, or whatever media it comes through, that the Europeans wants to kill you, that Bill Gates wants to kill you with the vaccine? If they want to kill you, they can kill you in 1 minute, but not with the vaccine. Please, my brothers, umunnem na umunnam, jee gbakene na ọgwụ mgbochi ọrịa. Kpọpụta nwanne gị, kpọpụta nwanna gị ebe ọbụla ha na-anọ na kọwaa alụfa. Onye amara onye mbụ, aha m ka bụkwa Nwaada Genevieve Chidimma Onyejiegbu. Onyejiegbu bụ aha amaara amaara na Nigeria. Ọ bụ aha amaara amaara na Anambra steeti. Ịchọ ije jụọ ese Sir Gabi Onyejiegbu, ma ịjụ ese aha nna ya mbụ Sir Josiah Munonyedi Onyejiegbu. Ọ ebe ahụ ka m si, ebe ahụ ka a na-anụ m. Anyị ada ezo ezo, anyị ada emekwa n'ihe nzuzo. Nya bụ ihe asị na nwanne gị ma nwanna gị ma ada unu ejego nara ndị ọcha ego ka o wee bịa kọjuo n'isi. O nwekwa onye kwụrụ m ụgwọ ihe nna ekwu. Mana ama na ife nna ekwu bụ ife ya abalụ gị balụ m. Ịgba ọgwụ mgbochi a bụ ọgwụ Covid19 vaccine na onyelu immune system gị aka. Ọrịa abịa ọ gafee. Ọrịa abịa hụ na ịgba n'ọgwụ a nke mbụ gbaa nke abụọ, ọ ya enwetazi gị etu ahụ. Anyị asịrị na dị ọgwụ ya emezi gị na ihe enweta ya nya bụ ịgbazie nye na ihe follows the rules and regulations. Once you take the vaccine, ịgba na dị ọgwụ, ihe na-keep kwa the rules and regulations of washing your hands, covering your face, and then keeping the NHS safe. We are suffering. Your brothers and sisters working in the NHS, we are suffering. We are always on our feet. Our feet are hurting us. Our nose are hurting us for wearing the visor, covering everywhere, trying to save lives. Please, help us to save lives by keeping the rules, by taking the vaccine. It will help to go a long way. The governments are trying. The government are making sure that we are safe. What are we doing to help the government? Please, take this vaccine. Forget about whatsoever people are sharing on the social media. Una angazina fante. Una egezina akụkọ ife a na-akọ. Biko na ọgwụ a na ọ dị mkpa ka anyị gbaa ya. Ọ dị mkpa ka anyị nara na ọgwụ a bụ vaccine Covid19. Ka anyị nwee ike gbaa anya bụ ọgwụ wee nọdụ ndụ. Una ahụla mmadụ onye nwụgolu n'obodo a. Ọ maka na o merutebe ha anyị. O nwere ike o metụgo onye nke gị ọgbake ọ dịrụ dị ndụ. O nwere ike o metụgo ofu enyi gị ị na-asị hey, Chineke ekwekwana ka ife a medụta m. Kedụzi ife ihe eme ka ife a hapụ imedụta nwanne m, nwanna m, di m ọma, nwunye m ọma, nwunye di m. Biko nụ, jee gbaa na ọgwụ a.
All the very important that we take this vaccine. Nobody wants to kill you with this vaccine. Please, stop sharing the negative videos. Stop sharing the negative write-ups on social media. Nobody will kill you with this. They want to protect you. They want to protect the NHS. They want to save lives. Please, I still remain your lovely sister. And I cannot deceive you. I have suffered this COVID in the last 10 days. Today makes it 10 days I've been in this house. Suffering it. Forget my makeup. Forget my hairdo. I did this just to look a bit okay. So that yarasi wanegi wanya or gini na emi nekode. Look at my eyes. You will feel, you will see that I have suffered for the last 10 days in this house. Not minding my little child that is just under 2 years. He's not up to 2 years. He's just a year and 8 months. And he suffered this COVID with me. He can't even stay away from me. I went into isolation. 3 days into isolation, my baby became sick. I am sharing this to all of you for you to know that babies can still get sick with COVID. But their immune system is also very good. My baby suffered it a little bit. It shook him a little bit. Please let us protect our loved ones. Please, I am begging all of you. Forget my makeup. Forget my hairdo. I did it last night on my own just to look a bit good as I'm resuming work tomorrow. Forget my makeup. If I come tattered, you will still be the same person to complain. This my sister is looking so ugly. Yeah, I might look ugly, but it's the sickness. That is why I have come out to tell you, to inform you that COVID is real, that COVID is killing, that COVID kills people. It is real. Because it has not come to your doorstep does not mean that they are real. Please, I'm begging all of you, wear your mask properly, not on your jaw, not to cover your mouth. Please cover your nose, your mouth. Wash your hands, sanitize your hands properly. It's very important. Please, I'm begging you all. Let us help the government. Let us help the government to stop the spread of this COVID. Umunnem no munnam. Otu akora nim nono. Aka bukwa nwada unu. Genevieve Chidimma Njenje. Daalụ na umunnem. Onye ọbụla pụọ jee gbaa ọgwụ a. Ọ bụrụ na ilugo to the age ndị gbawagoro ya kịta jee gbaa anya bụ ọgwụ. O ruo tọn gị jee gbaa anya bụ ọgwụ. Udo dịrị unu niile.